Distinguished ladies and gentlemen, my name still remembers Jpac. Video actually make it up, or I'm actually make video about Open a Kupure no beam, or you can no be on a Yemen soon after move no be. Because Ndi Igbo na Tony Lucena Ezuko Keheri Udene, I thought to 1 giga, and on I come back if I may Bozua. Yes, and on I come back if you ka Africa ka anya in our water. So what I'm saying is this. Now, Ndi na-eche who your best friend. Will you your best friend? I must have to make this video because now in this life, as long as you're not committing crime and it is zuhi, it is me forgery, it is me legal business, you are entitled to air your opinion any day, anytime, any hour. Video name here concerning my person. I called my person. I called my friend Akwa Okuko Tiwaraki. Yes, the reason why I want to call you by your name, Akwa Tiwaraki, buna mgbe nwere nsogbu n'aka ndị ọjọọ. I nwere nsogbu a mụ bụ onye izipụta na Facebook wee na-defend gị. Even mgbe agbawuru mmadụ na hotel gị, na-eme na-agọwara ndị mmadụ na age gị kapere mpe. Na-defend gị. Where you gonna bureau? People not saying na akwụm na anara mkparị dị iche iche. People not saying na akwụm ezigbo ụgwọ. That is why na mana ha agwa okwu. But na am afute that na onye kpọ mmadụ a friend. Na gị na mmadụ bụrụ friend. N'ihe protect onye a in any day any angle. Omegodi ife ọjọọ na-eme ekwe by the side. Nye instruction. Do your order. Kọwara or have a friend. Mana I've been disappointed. These few days now with my phone, Akwa Okuko Tiwaraki, or because you're under pressure, or you want to do video to please people who may make accused, and I support them. That video you made abroad is to see me. Can I go one in Kebezu? And even you see a video, I get on your me keep on a phone. Well, if you made my drum, as long as it made video he made without calling me on phone. I from miss call, okay? I from your message. I from anything. All these things in the middle and from me. I'm a nena bocambo. Can't I do I'm a nena bombo. This young name a call. Ka careful na more potara. Maybe then I they pick your call or they turn your call down. I'm a nena bombo. Man, a video he made it. Or good name a video. He will go away. Nagana Jpac, I have make a power. Nena Haku Jpac who go. Nena have video he made abroad to a make video. Akwa Okuko Tiwaraki. I must tell you nothing but the truth. Or so ofeke. Call about to see ilu. I call back what ilu a otoro. He made a video for about for man. I'm a normal kid and made a video. Because now at that point in time, boom, where issue. Akwa Okuko take us dig. Now somebody on a Lagos, Abia, see Asaba. Borrow 7 men with Sienna. They try with them, borom. I seem to say I'm Zurohi, which I will still narrate the video. Or the mama, a put a video game, bo, you could be na kuku, and Maragosi, a kuku, Marakan of Saint Kegi, no, I can mad. Now, go back to the costs here. Oh my goodness. Well, how come Maki Femere? Going up on a Marable Belongo. Yes, because now. For years, for decades, I have defended you. I defend the Gogi to the extent that people make the not same Jpac. Why are you defending this guy? Akwa Okuko, let me ask you. All the years you never gonna have my dates. My birthday. Akwa Okuko, you supposed to go my birthday before. The answer is no. But I'm married as a friend. What if you are not paying me? I keep on saying it. Akwa Okuko na akumo but on a public monthly. You're not paying me. We are friends and best of friends. When they go nagi we are friends. Even so I defend the age. January. Now January this year. I do ebini. Native ebini. I talk ebini, not ebini. Oh, one Mandi native doctor, my friends, everybody, they were all against you about that ebini. So some more about Jpac because I said each other get about the table friend, bro friend in Isi. So some more about Jpac. But I guzoro
na-edefend gị na ebini ịmakwa na nwatakịrị tọrọ dị ebini mụnwa na-edefend why that because na ihe a bụ a friend. You will not come out in public and betray your friend. But Akwa, you betrayed me. You betrayed me. You feel that maybe na iji ego ma ọ bụ na ego m na gị na-abụ abụrụ the same level na iji ego this and that. Ịma ha na ebe ego onye kwụsịrị ka nke onye ọzọ bidoro, ebe kọntaktị gị kwụsịrị ka nke onye ọzọ bidoro. Everything is not all about money. O nwere best of friends. Onye a nwere ike ome ejide ego mana ife ọ na-emere gị na onye bụ milionia ama emewuru gị datin. Ife mmegoro gị Akwa na risk intake goro gị onye bụ bilionia ama apụtawu publicly wuti irue na peji ye pụta openly na-edefend gị something makwa na ha nwere ike enyochachakwa ya na ife a na-edefend gị nwere ike ọma dị right ọ dịkwa wrong. Akwa ihe eji na-eme vidiyo agịta abụ ana m eme ka m pour out etu o sitere m n'obi. Vidiyo ahụ i mere adị m highly disappointed. Ị nwere nsogbu uti ndị ebe eburu gị mụnwa guzoro ndị ma na-ata gị ka ji na-egwerikọ gị na-ata gị ka mụnwa guzoro na-edefend gị. Akwa post nugo picture before? No. He post nugo my page before? No. Onwego ihe about me he post go before gwa ndị mmadụ si ya follow this guy imeluge. The answer is no. Mana mụnwa na-emere gị I build your page, mepere gị page, kụziere gị ihe dị na Facebook, mere gị everything, tig na limelight, mere ọ bụrụ ihe ya abịakọwaba. Mana ihe nji na-ekwu ihe na bọọlụ na obi m na-agbawa bụ na vidiyo ahụ i mere gbawara m obi. Ị mana ọ ka mma na ihe a mere na Akwa ịdị silent, ikwu ha okwu, o nwere ihe ọbụrụ, no post, nothing, na-emere onwe gị your business. Ọ kara m mma mpụta nsị yes na o nwere ike ihe iji na-achọghị ikwu okwu bụ na ka ihe hapụ imejọ Mr. A ọ ka ihe hapụ imejọ Mr. B. Ama na vidiyo imere bụ ka ị wee gọrọ isi onwe gị that na ede akwụ m ụgwọ, ọ ka ị wee gọrọ isi onwe gị na ịdị against me, ọ ka ị wee gọrọ isi onwe gị ma ebe na ị gwara m na ị na-adụ m ọdụ na m ekwerọ, ọ ka ị wee gọrọ isi onwe gị ma ebe na unu nọ na grup ọnụnụ na klọb ka ọ ghara ịbụ na gị nwa akpasị ya nkata, ọ bụrụ na gị na-emebiri ha nkata akpara. Because na mgbe m bịara na police headquarter afụrụ m ndị klọb unu niile mana afụrọ gị ma ebi na ị gburu onwe gị na aka gị adịkwaghị na this and that adịrọkwa. Mana ọ ka mma na ị mechiri ọnụ karịa na ị pụtara bịa na-ekwue. Well, a sịkwa aka dị mma edebe n'isi. Etu nzikwupu ekita does not mean na ịkpọ m na phone na mama aza kọlụ gị. Etu nzikwupu ekita does not mean na mkpọ na ịfụ kọlụ m na ịma aza kọlụ m. Mana ọ ka mma na atụpụ nkịta akọrọ egosi ya akọrọ ahụ. Because ịtụpụ nkịta akọrọ na-egosiri ya akọrọ ahụ, nkịta ha ga na-eche na ịtụrụ ya mbọ. That is why nji atụghị mmehie gị n'ihu na public and ejigo mee ka m ma ejie m tụọ gị na public. Orukwu echi ịkpọ na phone si Jpac na ịdị sorry na amarakwa na ọ bụrụ ihe ibu n'obi. I will pick your call. Ịkpọkwa m we will still sit down and drink. Adị m eburu gị iwe n'obi. Mana etu nzikwukwu ekita ka the word mara na ịda akwụ m ụgwọ. Etu nzikwukwu n'obi ka the word mara that na defend go gị defend gị ihe gosi na mmadụ nwere ike ihe ebe nọ na the process of that na-defend gị na-enwe ike ịtụ ekwu ndụ m ebe na-defend gị ka people mara the range ihe m megoro gị. Mana Akwa onweghị 3/4 1/3 iyi agụta ọrụ si na imere Jpac. Emepere ngụ ụlọ rọrọ gị MC kwụrụ m ụgwọ ego nyere mbụ ego ọrụ MC 3 days nụrụ gị. Mmepere gị ụlọ na Easter ego nyere mbụ ego ọrụ MC ịrụrụ gị. Etiri gị kpọrọ gị jee Dubai ọmụnwa correct contact people na-ewu na ịkpọ nje Dubai but ịma na ime ala obi gị na ọ bụghị gị kpọ nje Dubai na ọmụnwa wetere connection na-enye gị visa nye gị tiketi kpọrọ gị ruo Dubai kwụọ ụgwọ bụ ihe na anya nọrọ ọkọ mmụnwa through me ka iji makwa most of the most club member niile ndị nọkwa na club go today register kwa na club go through my own contact ka ha si bịakwa nwekwa mkparịkọta ụka bịakwa na ya club m bakwa na club gị. So ma gosibara gị ihe mere m or ma gosibara gị ihe m mere gị. We are best of friends but Akwa in issue like this dapụta ọ bụ na ịma ihe iyi ekwu mechie ọnụ emechaa ya kpaa na phone. Etu nzikwupu ekita adị m ewere gị iwe ọ pụgo n'obi. God bless you.